wee chokwu that na ọ n'ala Igbo ka ọ na-akacha ọnụ ịlụ nwaanyị na ime ego nwaanyị wụ iya amakwa ego ịkpata because ihe anyị nogo mụ awụ m onye Mbaise awụghị m onye Imo so ama m but asị ndị Mbaise na a na-eweta ji 100 alụwụ na eweta na ji agụọ ya sị ọ dịla 100 ozuo na mba na o were eriri a na-eji ji ga-agbata ọwụ na ụjọ ị ga-egote machine n'ime Mbaise a n'otu nwa okoro pụtaga nwaga ji alụ nwaanyị o nwere ndị a na-akpọ ndị bororo amakwa mma ndị bororo na Adamawa steeti unu mana ihe efi ofu ezigbo esi amagodo ego ụlọ ọgwụ anụrụ si bifo gị bịa lụọ nwaanyị ị ga-enwe ego iji azụta from 15 to 20 of ifia tupu ajụwa gị ị bịara ịlụ nwaanyị ebe ịlụ nwaanyị